Igbo bụ Igbo ndị ọba biko na-ewe n'iwe nna chọọchị nọchị ka ihe m ga-eme mma mbe na-akwa na o nwere nwụrụ n'anya naghị ekpe ekpere ka mmadụ nwụọ ọ bụ na ị na-abata n'ọkwa n'isi mbido n'ụtụtụ ọma ka anyị ka nọ na ya anyị na-ekwu okwu maka gịnị Igbo soap opera anyị ekwu na many things maka ya nwanne anyị nwoke bụ Bright Star B ọ bụ na ị chọrọ ka o mere gị ihe emume afọ ya bụ gịnị Star B ma ọ Bright ọ kọwakọrọ anyị ihe gbasara gịnị ihe na-eme na Igbo soap anyị anaghị agazi n'afịa na ihe mekwa na ndị na-emepụta ya emepụta anaghị emepụta ya ọzọ anyị nwe na-ayọkwanụ na ihe anyị na-ekwu kịta biko nwanne m nwoke kedu ndụmọdụ nwere ike inye anyị nye anyị ndụmọdụ ụnụnwa ndị a na-akpọ ndị actors ma ndị na-emepụta ma anyị nwa bụ ndị na-ekiri ekiri anyị nwa bụ consumers otu ndị Igbo si wee ndị iti na-akpọ ya consumers biko ka ihe ọ dị nye anyị ndụmọdụ ihe anyị nwere ike ime ka ejikwa enwe na-akwalite ihe na-ebugodi ụzọ bido na anyị nwa bụ ndị na-eme ihe nkiri maka dịka ajụjụ ejuru tupu aga ezumike ọ bụrụ na ịbụ onye na-emepụta ihe nkiri maka ndị ile anya eziokwu ka ikwu ọtụtụ ndị ihe eke ha n'ụzọ hiri nne ọ ndị be anyị ndị Igbo bụ ndị karịrị ihe nkiri a mana ka ezi ihe mere na ha etinye aka na-emepụta ya ka ọ dị otu o kwesịrị ịdị quality ya ile anya kịta ị ga-afụla ọtụtụ ndị na-eme ihe nkiri ha ihe dị ha n'obi bụ ego nke nwa bụ onye chọrọ imepụta ihe nkiri ị marakwa na dịka onye chọrọ ime nke Igbo ị chọrọ ime this good quality mana ị chọrọ ispend ego too much dịka nke oyibo mana ispend ya ozugbo a ga-azụrụ gị ya mana nke ị chọkwara ime ka o yie ihe ka iji kwado asụsụ olube anyị mana ịkpọzie ndị ga-enyere gị aka dịka alakwa m ekwu maka ndị ama ama o ị mara amara gị amara ọsta ka ị bụrụ amalị yara ana ego ọkwa ndị na-abịa agbagota ndị nke a na-akpọ upcoming kwịghọta ma ndị a na-ekwu ndị upcoming ndị mbido ndị ka na-ebido ndị ka na-ebido ndị ka na-ebido abịa were ego debe n'ihu were ego debe ebe a ha na-aga ije ego ka ị yara anụ ịkpọ ha afa ego ka ị yara ndị Igbo ego adịka maka nsogbu anyị na-enwe ọbụla ego ha afụkwana ya maka ịkpa ha aka ọ mere nke ji 1 naira isi aweta ego ole ha eji mana isi ha bịa rụọra gị ọrụ ha kpọba afọ ego ndị kala ebido ka ekwanụ ka ị ga-esi rent ka ị ga-esi blow without selling ọ ihe ndị oyibo na-akpọ dues you pay your dues so otu esi epi ekpari dues ọ bụ nti bido dị n'obe witi ndị ahụkọ ihe ọ akpọ gị ebe a sị nwanne m ọ nwere ihe obere ihe m chọrọ imekwanụ n'olu be anyị o bịa ka ị nyere m aka ka anyị mee ya ịhapụgodi isi ya ego ole ka ị ga-akwụ m isi oke ka oge ị ga-eme ya oke ị ga-ebe onye na-eme diti na abụghị egwu ọ mee ka o ya emecha datin ọ ga-enyere isi jide nke imeela ndewo mana iburu ụzọ were ego ti ihe a bụ the major reason so ị mara na ịkpọ onye ego biri amara ego ihe nne anyị n'ebe anya na ọ bụrụ otu ndị obodo a si eme na ndị obodo a na-enyere onwe ha aka na ha na-eme ka ndị ugwu ma ndị nke anyị na-akpọ ndị stars o nwere ha ncha niile o nwere ofu onye star ga-apụta kịta ha chọọ ime ihe nkiri ha kwuru ga emechi ihe nkiri ha ji ofu ebe nwụọ mmanya gbasaa ọgwụla ndebe kpọnye ofu onye bụ star onye Igbo si abịa mere gị film akpọrọ gị afọ ego ịgbalaga eme onye nke star mkpọ eme ya ịchọ eme ihe ọ na-ajem na bekee maka onye nwere na-efe na-akpọ gị onye mma bụ mgbe ọ na-emebedo onye ma onye ọwụ nse ngwa ka emesịa emeghe m kwesịrị ịgwa ya onye m site na ị na-ekwu eziokwu ego n'ihu tupu ndị Igbo na-eme ihe ndị Igbo anyị hụrụ ego n'anya ọwanye ahụ ego na ndị isi onye abịa nọrọ ala ọ kalkuleti ego na ị ga-apụta ọ bụrụ na ị gaghị apụta kwa ga-adakwa nọrọ kwa ya na ebe a na ihe na-agafe gị ọ bụ ihe na-aga outside
and onwekwa ihe na-aga at the end of the day otu ndị iti si wee sụọ ya nothing. Anyị chere na na-akọkwara ka na-akọpa akọrọ ịkọ maka na ebe m gara last week ndị Igbo na ndị Igbo enweghị ha ezigbote nsogbu nsasa apụta na ihe onyonyo bịa kwụọ ụgwọ ka ihe a na-eme ha na-ezo kensi enwe pepa lelee ndị obodo a ihe onyonyo niile a na-eme ọsọ ndị obodo a ka ihe na-ekwu maka ya and ha ga-apụta wit obi anwụrị o ha ga-apụta asị m bịa na ihe onyonyo asị m bịa na ihe onyonyo ọgwụla mana ndị be anyị mpụta na ihe onyonyo gị ego na ego enye mmanya na-abịa ajụbeghị gị a na-ajụ m ya nụnụ ka ihe na-ekwu maka ya ka ihe na-eme m anaghị enwe ndị ọbịa na program anyị oge ọbụla a na-ajụ m ego ole mgbe m na-agwa ha ọmị ga-enye gị ego ọ gị nwa ga-enye m ego maka achọrọ m iwere ihu gị ziju ụwa ị ga-achị bịa gị n'ọdị nga gị ya nụnụ mba ihe kwuwe ezi onwe na-eme ndị Igbo ihe onyonyo nji alakwanụ maka anyị ga-enye onwe anyị aka maka anyị ga-enye onwe anyị aka nna a ga-enwe nsogbu maka ị ga-afụkwa ndị be anyị biko na ihe anyị na-ayọ bụ ka anyị na-enye n'onwe anyị aka maka ihe a na-emekwa mbụ gịnị inyere onwe anyị aka ị ga-afụ nwa okolobịa pụtara nwere ezigbo stori akụkọ ọ chọrọ iwepụta maka ihe gbasara ndị Igbo o dechala ya o nwere nke mfu mbọsị eni o dechala ya since afọ 4 n'afọ 5 gara na-aga ịgụcha ihe a o dere ebe a ịgụcha stori o dere ebe a ha ibe akwa mana gịnị ebe ka ọfụgodo ego ọ ga-eji wee weta rent kamera na ndị otu ọ bụzikwa ndị ga-abịa atọ ọdụ fim bụ nsogbu ndị be ihe onye ịkpọ ọ na-akakuleti ọkwa oge irebere kịta ọrụ ego niile na-akpa gị ọ naghị adị n'ụta onye na-emekwala ihe i kwuru kịta ọ nwere ebe ọ metụrụ maka na ka m bidogodi n'ebe ndị nne na nna nọ ọ bụla ndị Igbo chọọ ka asụsụ anyị gaala ihu ka ihe a na-ekwu ihe ka o wedara aka ihe ha ga-eme bụ ha nyere anyị nwa aka kụzibere anyị ụmụ ha bụ ndị Igbo otu esi asụ asụsụ be anyị akọrọ ha otu esi asụ asụsụ be anyị ala emekwana ka ha nwa bụ ndị na-nna na-agbakwana mbọ rege ihe nke a na-akpọ redio nke Igbo then TV nke Igbo ha na-elekwana ụmụ ha na-enwe interest ile eleta because ilekata emekatakwana nke ị gara like one time enwere ike mee nke ị like so nwa gị ahụ small ole pick interest so from there the love yale grow mana that thing you kwuru before nne mana enwere many talented script writers ndị na-ede bụla edere gị okwu today ihe asị ka ebe onye si nweta ihe o dere mana nsogbu anyị nwere ọbụla enwe ndị na-enye aka gọọmenti ka a na-ekuzini ikwu gọọmenti mara na inwego okwu inwego nsogbu so anyị ndị Igbo nwere ego ndị Igbo nwere ego so ebe ọbụla gọọmenti achọ inyere anyị aka ndị Igbo jikwana ego ka ahụ ha nyekwara anyị aka ka ndị nwekwara n'ihe a chọrọ ime ka ha nwere ike iwepụta ya ka onye ọbụla afụkwanya ka asụsụ be anyị wee gaa aga eziokwu ịgbalị anụ eziokwu nna m nwanne m nwoke maka anyị kwuba ihe gbasara ịkwalite ihe mmemme n'asụsụ Igbo anyị a chi ga-eju chi ga-abụ mana asị na ọ bịala ije nwee gịnị ụla a sị n'oge anyị na-akụzi kwarapụ ndị be anyị unu egecha n'otu o si weda anyị n'ọnụ n'ụbọchị nke taa biko unu ndị nne na nna a sị gịnị na mmadụ na mma si n'ụlọ pụtawa gịnị iro n'ama na ọ bụrụ na ịkụziere ụmụ gị otu esi asụ Igbo maka ọ bụrụ na m chọrọ ime ihe ejije kịta ma ihe nkiri mkpọtakwana onye Igbo ga-ekwe ekwe ọ bụkwana onye ha ama ha asụ Igbo ka eze ebe anyị ga-ebido nsogbu abịa n'ụlọ anyị asụba ọ bụrụzie ị gara adụzi ụfọdụ bụ asị gị mma anyị si na mba onye Igbo ọ bụ eziokwu nwanne m nwoke ife ikwu bụ eziokwu na asị na ịnebe anya na oge anyị na-asị na onye ọbịala ije nwe gịnị ụla asị na oge anyị na-akụzi kwalapụ biko kene ndị be anyị gwa ahịhịa ikpeazụ okwu dị gị n'ọnụ ikpeazụ biko Igbo mmanụ ya dịkwara unu mma ihe onye na-achọ ya fụkwa a na-ekele unu dịka unu si egekwana anyị ntịrị ụbọchị taa
Chineke ga-enyere unu aka, unu ga-enwetakwa ihe unu na-achọ. Ise Adanna ya bịa mana ụbọchị anyị ego na njedebe ọ ga-awụsa anyị ego na njedebe ịma nwa dị gachi ma o jee gota ụtaba amedie ka ọ gaa gota nke a na-akpọ ịka na-echeta dị kaskis ọ ka jere ịzụta ataba ọ webe ma ejiga gị Igbo bụ Igbo obiọma dị m n'ụbọchị taa ọ dịkasị ya abịara na njedebe kpọtụ onye bịara ije ụla anyị ga-ahụ n'ụbọchị ọzọ dewonu ndị be anyị. Ọ bụkwa na otu o si wee doo anyị n'ọnụ n'ụbọchị nke taa. Biko ọ bụrụ ebe ọbụla ị nọ na-ekiri Isi Mbido TV, ndị nna anyị na ndị nna anyị unu anụgo otu o si wee doo anyị n'ọnụ, otu nwanne anyị nwoke si wee kwuo ka anyị na-akụziri ụmụ anyị ma ndị anyị na ha bi ma anyị nwakwanụ ka anyị na-akwalite emume gịnị asụsụ ndị Igbo ka ọ dịrị anyị mma, ọ dịkwa nne gị na mma, ọ dịrị anyị mma. Ndị Igbo unu ndị nke